Ụmụnne anyị daalụnụ ebe mmiri mmadụ ebe ụmụ Igbo. Obi Cubana ọ mmadụ ka ịbụ. O nwere ife nchọ ka m gwa anyị. Ya bụ achọghị m igbu oge na vidiyo. Obi Cubana agwago m ndị mmadụ na-ebu nwanne m. Ịghọtagosi a na-akpọ ya Obi Cubana nwanne ono. Ndị mmadụ adịghị aware of it. O wee bụ na ndị mmadụ na-akpọ m. Nwere one or two a na-ajụ m concerning you. Mana nsogbu adịrọ ka anyị debe nke a n'ụsọ ka m kene gị etu isi wee nabata na be gị this morning. Ọra na eze na-ege unu aghọtara ife men. Emuvu m na Asaba tuchi ofufo gbaa flight ruo Abuja. So n'airport ka nje amụrụ Obi Cubana. Ngwe kenesia mụ na ya kelebe nnọọ kenesia jụọ m side nna aga ngwe ya. Ọ sị na ebe a nna ga dị nso to bie. Nsi were ọ mara ma mara anyị na Abuja. Nsị m na ọma na ọma. Ọ jụọ m anyị ga-apanika oke ọ bụzie na bie na nna security karịa ndị bịa welcome ya. So mụ nwazi na onwe m moto ejikwe bịa ka ebulu m no wee sị ya na ife dị ya bụ ọ bụzie na nlusie ụlọ ka onye mbịa bie ma na mụ na around mbịabazie. Ọsị ma ọ dị chọọ ngwe ya ọsị ka o dili m escort. Elodo ofu Hilux escort tinye n'azụ. Ewedulu m wee gaba onye mbịa na bie luzie ebe a msasị arụ no anyị anọsị nwa obere anyị wee muvuo wee gabazie na nke Obi Cubana. So Obi Cubana oge anyị batara na be gị the warmth appreciation inye m o ju m afọ. Nri eli m nri gosi na ọkwa bụ ọgaranya ka m bịa ịghọtago mmanụ asị na adị m oke etu isi wee gbaghalịa ife. Ịgba n'oge isi ka ịsa arụ ka anyị wepụa maka ife na-ebute okwu esi m ka ịsa arụ na ị na-abịa anọrọkwa m with your guys na oge anyị nọ kpokororo naanị n'ime bathroom. Mụnwa achọrọ igbu oge arọchi m gbabata na the bathroom before ife meme gịnị mana ịmago na ọ bụrụ na dị ọlụ na dị tin na ọbịa jọọ a ga-akpọ mmụọ first before those people maka na ndị mmadụ amalụgo na-ebu nwanne m akwe na aghọta na. So ndị mmadụ oke unu rapụ ịdị confused ife da kokororo ma ọ bụrụ ife eji awara ma shower gel ọnya dara. Ọ bụrụ na o yuzuchago dị ncha ọma na ọgwụgwọ so tizie the tin mmiri gbanyezie n'ime ya ịmagonu nke mmiri a na-awụnye na dị iko ka ọ gbapụtagodo ofufu ka ịma na-eji for the night echi ka ijezie make plan yetege. So the tin dapụzie daa na sound o mere ume mapụ m maka ama m na some people mmiri metụfana tiles amịchalụfa fada na bathroom melụ arụ ụfọdụ onwe ụdị akụwa isi. Ọtụtụ ndị mmadụ anwụgo n'ime bathroom ụfọdụ kụrụ isi na bathtub ọ bụ ka nke ya si wee ga. So ume mmapụsịa m ya ka m ji rọch ya supe ụzọ fụọ ebe nwanna a na-agbanye mmiri n'ime the tin ka wee jụ ya sị na ị na-eyizukwu fọmụla a sị m nọ n'ebe a na ntị bụ ọgaranya niile a sị m na ibe abụrụ ife ọgaranya ihe tege si nna na wa eche m anyị na-ebu ya na katọn jụọ m katọn nwe ọ da agwụ agwụ na nwere onye ada ya abụrụ ife big boy ma ife na iko ncha a na-agbanyere ya mmiri ka emeke onye ka a na-atụfuli ya ihe tege emerụrụ big boy dị ya. So ọ bụzia na oge ife a mesi ya nwa apụtasị m odogwu dịka ya ya ada odogwu dịka ya ntị a ife abụrụ ife odogwu ife a wee ike bichala oke oge si na na-akọzi n'efe na-akọsị m na ọ bụrụ na bịa ihe tege nekwa onye nke ahụ anyị gbasizi ya njakịrị n'abalị bịazie muvu osi ka anyị jee gbaa klọb ama na Abuja nwere klọb na-ebido 5 ụtụtụ yotego anyị apụtazie ọdrọpụ m dị aje maka mụ nwere ike ịnọ na agbaghị ngwọrọ yotego ọwabazie nwee meva wee bụ na ozugbo m tie isi ebe a nna ịnụgodo egwu ịnụ ka dị egwu si na-ajagodu ka m na-eti isi ebe a na ife nnobu pọ
nebe m na ya bi n'ụlọ hie ọ na-ama họn na-amapado họn ka ndị bi epụta ka o bulu fawa na họn kpọta m n'ụlọ ama na ife niile anyị na-akụsi nsi bụ na nlọ Obi Cubana nlọ na adịkwa ama ọ na-aba akpa aka n'isi echeta isi eke. Obi Cubana o nwere ụgwọ eji ndị Igbo. Mụnwa bụ onye isi ụmụ iyo, eze ụmụ iyo, and for now mụnwa bụ chairman brotherhood na Nigeria. O nwere ife nsi ka ngwa gị, especially na ala Igbo nke mụnwa na champion. Obi Cubana o nwere ụgwọ iji ndị Igbo. Biko nke a ị ga-atara anyị, ọ bụ n'Ọka, bụ na Asaba, bụrụ na Owerri, mara mmasị gị bido na Asaba. Event centers karịrị na Asaba. Ya bịa kene ụmụ Igbo ga-esi ebe dị iche iche bịa ka fa nuke n'onu from the horses. Obi Cubana ị na-anụ ife na-agwa ya ife a bụ n'ọchụ siti icho ndị comedians bịa, ọ bụrụ ndị Igbo influencers a bịa, ọ bụgodu hit gị nwa ka n'ala Igbo, hit ị na-akụ abụrụ ka ị bịa gbala ego nọ ka ụmụ Igbo fụghị anya, for that confidence dị in you ka fa tapụl into this blessing. Maka chika na-agwago ife imegide go ekonye n'ọkụ ebe 200 million people nọ amalụ na ikonye ọ bụrụ egwu ụmụazị. Enwere a lot of people ka ya ekonyekwa etu a mana fa na lack confidence. Just bịa kwuo okwu nkịtị ikwu na Asaba ga-echange millions of lives. Kọọlụ fa akụkọ ụwa gị ha ya direct n'onwe oge ị na-anọrọkwa ọfụma ka fa ghọta na onye na-anọrọ ọfụma emesịa nọrọ ọfụma. No opportunity, determination. Bịa enidisi ụmụ ife a. Obi Cubana bịa. Onye ọbụla nwekwa ka o si tell his own story, mana ana m agwa gị na ị nọ far from us. Bịa na ị nọ ife a. Bịa gwa men so okwu. Brotherhood need your voice. O nwere mmụọ na-eme ndị mmadụ na-alara ụla hia. Ọkwa ya ka ị gbapụrụ nọ n'Abuja. Bịa n'ebe a nọrọ ka ịghọta ya na-agwa gị. Bịa kotesia guys waba. Asịrọ gị bunye mmadụ ego, nwere ihe eji ego ga-eme. Bunye just warm their spirit, just gwafa na onwere ife na-eme na ncha agbogodu ma ọ gbara na nwa misi ga-asara. Obi Cubana bịa n'ime nwụrụ ya. Ọ bụ na iji ego mbinye gị ego maka chi ekụọ the hit here. Abanye a just ka afụ gị anya. Ọ sị ya bụrụ na 1 hour speech. Sisa ata ibugodu na arụ ya change perspectives. Speech gị nkịtị godu ewu no just statement isi gị n'ọnụ pụta ife guys need. Kafa agbaba mbọ onye full opportunity ịpụ abroad nya pụọ na opportunity dị karịa ebe a yetego gwafu okwu nke anyị na-ekwu adrozi enough. Fafugo na nka gị jide ego amami na ọtara yetego so a na-ekwu okwu asị m chego n'oge ka anyị na ndị akwụsị. Obi Cubana gbadata bịa gwa guys okwu iti ya n'Enugu men ga-adọnye iru just kpọọ men okwu. Ọ bụrụ a night with Cubana ụdị adị nrọ ka ịgwa men okwu. Ị ga-adị surprise na ịgwasịa men okwu. Some people ndị anọ si n'ime ọhịa ga-adị first to isi n'ime ọhịa pụta maka chi welu ndụ fa ba uru. Some people ga-afụ na ife aba na-achụgharị ka ọ bụrụ local government chairman ka ọ bụrụ ebe a na ebe a bụrụ ọwọtụrụ anything. Make amalụ na somebody can survive without anything and somebody can stay with one woman as a wife without scandal. O nwere so many things. If Igbo bụ agba role model, enyochacha na onwe bụ onye pụta asị na-esi ya n'isi nne gị ji wee nọrọ n'ime ite gị ma nke ụdị akịka adịrọ. Ife Igbo bụ pure role model. Bupụta iru ị ga-abala anyị uru kịta ka anyị need men's need brotherhood need. Bụ Cubana mụzikwa anya akwa ma mụnwa amụ m welukwa okwu nwa nke mmadụ were ihe were ya mere ihe tọpụ onye ozizi kwuru ya n'okwu. Udo dị ka mụnwa gbado anya onye mụ na ya kala ebu nwanne m nwoke Obi Cubana enyetege a word is enough for the wise. Igbo eze ụmụ iyo.